ga-esi dị iwelu nzu na ọjị na edo na mmanya ga ọrụ ndị ichie ga-anabata ya. O nwere ka ọ ga-esi dị ma ga enwekwu na ọjị iri o nwere ka ọ ga-esi dị sef inwedụla ọjị na-abịa gị nwe ọkụkọ nwe ewu ma agwa gị nọ nzu ka ị ga-eji kpere ekpere gị welu nzu sọsa nzu kpere ha ekpere ọ bụrụ mọst bụ nọọ ewu ma ọkụ. O nwere ka ọ ga-esi dị agwa gị na ị ga-egburu ha ewu mana bifo ka ha tansịwa gị na ị ga-egburu ha ewu a ị ga-ama nna ha emegolu gị ihe anwa ị ga-ama bịa nna odumodu hapụ ndị abịa bịa gị nọda nọ n'ihe anyị na-ekwu bịa bịa rapụ ndị abịa gị nọda nọ n'ihe anyị na-akọwa bịa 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 gị nọda nọ n'ihe anyị na-akọwa ya n'ihe ka anyị na-akọwa rapụ ndị a ka anyị jiga emesa ya echi so now o nwere nke ọ ga-abụ ga-agwa gị sị gị na ị ga-enyebe ewu bifo ọ bata nsịba gị ya ma na-agba gị asụ ụgwọ mana ma emegolu gị ihe data ewu ahụ ị na-emebe ahụ va nwere ike ịbịa na-apụrụ gị dụla amụsụ mgbe ahụ ma ọ na-akụ gị aja ije ndị eme ọ bụgo na ị nwere ego gị ji ebite enyebe ya ọkụ gị so etu aka ọsị. Oke, gịnị bụ ụda ọmụmụ akpali? Ụda ọmụmụ akpali ihe mbụ ụda ọmụmụ akpali na nghọta nke m ịma na anya bụrụ Chukwu mana amamihe bụ ebe ijedebe amamihe bụ ebe ijedebe ka ịma debele ihe ebe ụda ọmụmụ akpali na-etu nsogbu ọcha n'onu anyị. O nwere ndị be anyị na-akpọ ọmụmụ maọbụ akwali abịa na baya. O nwere anyị na-edozi edozi na baya na-akpọ akwali. Akwali ahụ bụ ihe ọ na-eme bụ ụmụazị maka ụmụazị ka eji eme ya ịkpọta ụmụazị ebe na-akpọpụta ụmụazị amụ nwoke akpọrọ ya jee kpee ekpere ebe ahụ ụmụazị ka eji maka ụmụazị ka eji eme ya a na-ehi ehi ọ bụla akwụkwọ bụrụ ihe ụmụnna nna agbaka aka mee ka ọmụmụ ka nwunye ụmụ nwunye ha ka ọmụmụ ụba ọ dịsịrị be anyị kịta nwere ogbe maọbụ ụmụnna na be anyị na-enweghị ya ibini ọ dịsị n'obodo ahụ ahụ mgbe onwe ndị nsobegidesi n'obodo anyị mesịa ndị ụka egbukposie like nke ndị eskechi ma ama m ebe ọ dị n'ile mmanwụ eskechi ma ndị ụka gbukpole Fada Chidole mgbe a kpọta Fada Chidole ma ọ bụrụ Fada Chidole bịa gbukpo onye ọha asị bịa gbukpo onye ka a bịa gbukposie wee luo tata ihe a sị na ọ na-eme alụ a na-eme mgbe ha ji kpọ onye ọ ka na-emekwa wee luo tata kama ya sef ọ ga-akwụsị ọkazi ọdịzi wọst o nwezi ndị nwezi akaba kịta jee megheli ezigbo nkela mana na ya ha mee mgbe a na ọ bụrụ dị wee. Oke, ụdọ ọmụmụ a na ihe ndị mbụ metara ofu ihe. Ụdọ ọmụmụ na ihe ndị mbụ m metara abụrụ ofu ihe. Reason ji si na ọ bụrụ ofu ihe bụ ụdọ ọmụmụ ahụ bụ emeli ya ka ihe dị mma na-abịa na nke bụ ihe ndị mbụ m metara na-apụtakwu n'afọ atansị ịgbara mmadụ afesịa na o nwere mmụọ ndị na be ha na-enye nsogbu maọbụ ọgwụ agwara agwọ na-enye nsogbu. Ụdọ ọmụmụ enwere ike ịpụrụ mmadụ ọgwụ maọbụ ebe na-ebute nsogbu n'ụlọ. Ihe mbụ ihe na-ebute nsogbu mbụ ihe ndị Igbo m metara n'ụlọ bụ like mgbe gboo o nwere ndị na-apụta etu ọ bụrụ ihe a na-eme bụ imete ka ha wee kacha ime ọgwụ ka ha bụ isi ka ha kacha n'ogbe ma na ọ bụrụ na o nwere ebe na-eje okwu ma ọ na polisi ma ọ na kọtụ ma ọ na ụmụnna ebe ga-eje okwu ọnọdụ na bịa ka ha bịa kpọọ ọnya ọbịa ebe ahụ dị mma ọ dị nje ihe ọ bụla nya kwu n'ọnya ka ị ga-ekwe na-ekwu n'ọnya n'ọnya je chọbịa n'ọnya ga-abịa ọbịa okwu a kịta ọ bụrụ na mmadụ ka egbu ọbịa okwu ọ na-egburu mmadụ ọ bụrụ eziokwu ọgwụ bụ ihe ahụ ụdị nke a bịa na-eme echi na anọ n'echi onyebe nsogbu ka nya kacha maọbụ ka ụmụ ya kacha maọbụ na o nwere nga aka ụmụ ya ọ nke a bịa na-eme apụta echi na anọ n'echi ọ na-enye nsogbu. Oke, nsogbu adịa ose ọjọọ n'ihu ka a na-emepe ose ọjị ka ọ na-azụ ka na-emepe ose ọjị? Well, ose ọjị dịka nsi gọwara gị before na m ụgwa gị sị gị na amamihe ebe ijedebe ịmadebe ebe ahụ ntụma mbụ Chijioke nchọ mmepe ose ọjị emepe ya n'azụ dị ụtọ na m ejiri nne n'azụ wee mụta na m na-afụ ndị ahụ nghọta na ha aka m mebi njekwa n'aka ha wee mụta maka ọsọ ihe ọbụla mmadụ na-eme n'ụwa onye a ga-enwerele Godfather
o nwere onye